Viewers all over the world, as you already know my name, Obuefi Eze-Ana Ugochi Tubel Orifife. I'm an ancient high priest. Abamoni sin Chuaja, Ugochi Tubel temple, and in a bar for bar family, because all more the teacher. Abukazimoni sin Chuaja, Northern and Restoration Evangelical Mission, Bologna Basozo than an Igbo. So you can call me a priest or than an evangelist, I will answer. My mission is to help people live better life. No watch it, no go one case you come. It's your quite webia. Spiritual and mental slavery. Yes. Ebe nka nkọwalụ na-enwelu slavery bụ na-eji mmadụ eji na mmụọ. Nwee slavery nke mmadụ ji onwe maka ihe lack of knowledge and vision. I do tell you in my previous lectures, you should seek for knowledge. Hosea 4:6 says, and I quote, "My people are suffering because of lack of vision and knowledge." If you are knowledgeable, a master, if you lack knowledge, you remain a slave. Maki no no do de tua, because of the these two things. Either the spiritual slavery, more the mentally slavery. In nature, to work get great here in against our work. Upon key in into it, you liberate yourself. Yes. But before we dive into today's lecture, HFNA, like in the month of July, our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is never a barrier. Need to go in the temple, Chuaja, go for Kubiokuni in this all over the globe. Friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and Consecrated Group. It was I see me till the last day of the month. I check out Jabaja. So on this way, in Jabaja again, what and Chikota. Yes, HFNA. Now I have show testimonies on social media, I cannot draw necessary. We started this group ritual over 4 years now. We have massive testimonies. Believe in me, there is power in group ritual. Igwebike. Obuno wona ajuji nwe na nkuzi am obodo choka gbala afa mire mi. Obodo choro ka iso ye na nya baja. Ka eso na nya baja we chat am forward 3 prayer requests. Make token donation to the account. My WhatsApp number remains 0805783772. Ina na screen gig of number. Isiokwu anyị tata bụ spiritual and mental slavery. I'm here to tell you na ọtụtụ family akụgo mkpụrụ poverty maka na ha maro sorry na ha maro na spiritual control the physical ma akụwara gị ka do anya o nwere ọtụtụ ihe kwesịrị ime dịka mmadụ ka iwe establish spiritual connectivity. And one thing very common among successful people. Spiritually, you must liberate yourself. Then, mentally, you must liberate yourself. Every successful person here on earth, well, either in a sacred places or in a secret places. In creation, you are not permitted to sit on the fence. Yes. Here in the world, we are living in a competitive world. Survival of the fittest. Again, we really alter. Again, we really more that speaks for you. Makana, I been away corona nuku. Ototo the mother na tafu because of their family and their parents defeat the breakthrough we have from this spiritual slavery. In your family, if una things are not working, in a family, for a family you are always feeding from hand to mouth. Kone emonya kone mi bia. E banket. In a family if you nwere untimely death, then we history of untimely death. Na ben nagi e banket.
ịnọ na be nna gị fụ na enwere challenges of ọmụmụ ịgba nkịtị ịnọ na be nna gị fụ na uncompleted project abụrụgo second name ụnụ ịgba nkịtị ịnọ na be nna gị fụ na ọ na-abụ ebe anụ ukwu si ga ebe anụ nta si ga isi ebe a ga ịfụnanya mfụrụkpọm inwe nsogbu ịgba nkịtị ịnọ na be nna gị fụ na ụnụ na-agba mbọ kwesịrị na ụnụ ga-agba mbọ mana agbacha mbọ niile nothing ego ndị gụrụ akwụkwọ aga ịgụchagoro akwụkwọ ndị ka mma enweta ọrụ ị ga-eme nweta ọrụ ike ha nwee credential ha enwere okwu mmadụ mana na-abịalụ si na ya ewe mmadụ one ma na ewe ndị ọzọ hapụ gị ịgba nkịtị ịbụ onye nna ịgbago mbọ niile ị kwesịrị ịgba materially ka ichenjie so many things about your family you keep failing ịgba nkịtị ịmụrụ na ndị Igbo na-atụ ilu si na ọ gbara nkịtị kwere ekwe ya kpatara akwụkwọ mata ji wee sị gị yọọ ị ga-ayọta chọọ ị ga-achọta kụọ aka na a ga-emeghere meaning you must be the one that will make frantic effort to turn around and change whatever that is not palatable. Chukwu okike nọ for the Christmas gara abọtara bread within when you are sleeping. Onye chọba enyi ya ife onye ọbụla ifiro na-abọtara bread or work go for that bread o send the go for message ka eje gotara ya bread ọ bụrụ na ịrụrụ ilia ndị Igbo na-atụ nsu n'aka aja aja na-ebute ọnụ mmanụ you have not done enough na family gị na anya fọdụ na-enwe mysterious sickness anụkọta amaghị ihe a na-aya amaghị ihe a na-agwọ ọya abịa ime agba nkịtị o nwere so spiritual o nwere ike so many things kpatara ya nwere ike ọ bụrụ site na ọgbụgba ndụ ebrekiri o nwere ike osi na ọgbụgba ndụ edebere edebe enwere ike ọ bụrụ na enwere yoke ebe a manyere ụnụ na mmụọ enwere ike ọ bụrụ na nwere appeasement ekwesịrị ka eme ya enwere ike ọ bụrụ na ngwurube nna gị na-ahụ ọkụ mgbe gburugburu ọ na-abụ egbu ọchụ n'obodo na family agba ọsọ ọchụ mgbe anadị relocate to another place ọnya bata iji wee nwee frequent migration na olden days but nowadays enwerozi ebe ị na-migrate to because a na-adịrọ kwụsị now ihe ị ga-efesi face the bull by the horn ọ bụrụ na ngwurube nna gị na-ajụ ahụ ọkụ na-ije gị ezie gị ya n'ozigboro ya n'amụma gbara gị ya n'afa ihe ị ga-eme ibend down chọwa ihe dara na mmiri n'ọkụ ka eji achụ ihe dara na mmiri ka ị nwee ike ratify ya spiritually because ọ bụrụ na ịsolve that problem anwa spiritual undertone ị na-agba mbọ na-adịghị fọkwa ọ bụrụ na gị na mmadụ nwere case na police ọ bụrụ na ị jere setụrụ act of court act of police with onye gị na enwere case a ga na-akpụgharị gị a ga na-eme gị come today come tomorrow na police station a ga na-ezi abịa court ta edify ya bịa ụbọchị ọzọ ime nwenata rest until ime udo wuti ya bụ onye bupụtara case gị etu a ka ọ dị na mmụọ o nwere ike ọ bụrụ na o nwere onye emewuru o nwere ike ọ bụrụ na o nwere nwaada enwere ike ọ bụrụ na enwere nwaanyị bịara ije dị enwere ike ọ bụrụ onye gị na enwere bandịrị ya na enwere ike onwe onye emewuru o wee na-asị na ya meekwa until they made the appeasement until they made restitution until they made reparation. I can tell you na nwere aja ọbụla ịchụrụ bụ ihe efu ihe na-eme o ji adị ka ọ na-abụ ihe na-achụ aja ịdị afọ ifuru ya bụ na enwere ike ụgwọ iji dị too many a na-agba mbọ dị ka onye dị highly indebted ị na-agba mbọ ị na-akwụ ụgwọ iji ya bụ ọ bụrụ na ị kwụrụ ụgwọ ndị a remain no slave na mmụọ nwa ọbụla a slave mụtara remain the slave ọtụtụ family bụ slave na mmụọ ha nwa mụkwa ụmụ mụkwa ha as slavery then ha bụrụ slave na mmadụ bụrụ slave na mmụọ maka nwa ọbụla onye slave mụtara bụ nwa onye bụ nna ya ukwu ọtụtụ family emego poverty ọ bụrụ ha bụrụ slave to poverty ha mụta nwa ha transfer ya because na gị nwa bụ nna bụ failure imere ihe ị kwesịrị ime therefore onunu ị kwesịrị ikpochiri ya therefore ịmụkwa ụmụazị instead of ụmụazị move from point A to point B ha atọ bịa soro gị na-ata afụfụ failure ya failure slavery onunu ị kwesịrị ikpochi instead of ha to move forward ha ebidogoro soro gị kpochigbu onunu ha ga-anọ n'ikpochi onu n'oge nke ha gakwa ha mụtakwa ụmụ nke ha atọkwa instead of ụmụ nke ha ga-eme ekukwa move ha atọkwa n'ikpochi onu arapụtara m n'ọpịwe ka yesterday
can je send their way be. Where put that where use up pedestrian bridge. But I know if you wake a well for sort to the mad or Kebarmania Mirinam, but for like a family. And what I could ever 7 years, they wouldn't give 9 years, they wouldn't give 10, they wouldn't give 10. But 4 of them, Hano Ego. Of him had the eldest one about 13 years or 14. But with them, I may go see he made a choice here. In any way, the problem, Bona, those their parents have failed. Those their parents have failed. Instead of how, because now they fail to go, and they uproot beggars in their entire life. Hamota Kumoha, train Kumoha in the same begging attitude. If not continuation of begging family. Mbeburubo, it's a plan here. One, you liberate yourself mentally, liberate yourself spiritually. Because you liberate your own spiritually, you are malo. Ni image because of your own failure. Tie your mazia to failure. Ni here kwesiri imebo. Mbebo obwenye. Umo ototo family bado obwenye. But today, he had on guard because na nena ha liberate your spiritually, liberate your their mindset by with the right mindset. Because if you are not visionary, if you don't have the right mindset, if you don't have the right knowledge, you remain a slave. Ihe melobo habono nwafa. Umazi Hamilton. Hamilton no. Ha kposari ndị mmadụ. Nke a jebe ebe ya eku nwa. Ikwu onye anwa na nwa ga ọ na-ekuru nwa ya na-eje akwụkwọ. Ụfọdụ bọọlụ nke akpọghị na bọyị. O nwere ndị mma ha ejere akwụkwọ mana ha bụ ụzọ jebe akwụkwọ. Ha na mmadụ biri ha jecha akwụkwọ. At least nwetago the basic education. Ha bido gbawazie bọyị. O nwere onye nke m na ya na-ekwu ọsị m na ya sabụrụ mmadụ for 9 years. Si ha kọ. Ọsị m because na ya abịa bụ ụzọ jebegoro akwụkwọ jecha akwụkwọ wee bido gbawa bọyị. Etu a ka onye nwere uche si a plan. He who does not plan is planning to fail. Ọtụtụ family ama m ndị kpọpụrụ nwa ha site n'iku nwa. Imeji because na o nwere ndị onye ụdị wicked. Maka ihe na o nwere ndị kpọpụrụ nke ofevara ha. Ya afọ esizie na enwere ozi ezigbo mmadụ out there. Ọkpọpụ nwa ya nwa azụọ ya n'akwụkwọ. Zụcha ya n'akwụkwọ o jee mụọ ọrụ aka. Ebidori ọrụ aka ime isi salon. From salon of ezigbo dị nụọ. Etu akwa dịkwa ndị nke jere na boy. So kedu the point? Ke nwee sị kama ka ọ bụrụ aka ka gị na ụmụ ụtaba. Nwere ma na ụmụazị a na ị na-azụ azụ. Nye a na-eri eri ube gị. Omume a na-eme eme ịmụrụ na ụmụazị a n'ihi eme ha bụrụ willing tools. Ndị mmadụ ga-eji maka ihe a na-eri eri ga-enye ha ndị wee kọrọpụtụ ha wee na ha n'iyi. Ọ bụrụ ịmụta nwa wee eziokwu na onye mụtara ịzụrụ ya azụ. Onye mụtara nwa zụọ nwa azụ o wee tụba anya iri uru nwa ọ zụrụ. Ọ bụrụ ịmụta nwa ịtọwa ya na street n'inyere ha akwụkwọ isuru zigara ha ọrụ aka ha mụrụ. Ha ga-abụ willing tools to evil men. Eyuzuo ha ndị nwaanyị nwere ike ebido n'ụmụazị mebie ha agbawa ashawo ndị nwoke ebido mewe aka ntụtụ zuo ori. Kedu ihe kpatara n'ihe common sense? Mmadụ na ime eji ya own failure wee taa ya nwere family ya afọ ifo a boy of 22 years o na-ebu ibu karịrị ya nọ na family because of failure of prayer ma ọmụmụ ya. O bụ ezi ibu ezinụlọ onwe enwe ike stand therefore or transfer a man that man na nne na nna fail na transfer agụkwa poverty system to their upcoming child. Life is all about ihe chọrọ ka ha ga-enye gị. Ọ bụrụ na ị nwere this mentality dị etu a na-egbago mbọ nwere ike ịgba you need the spiritual help. You need the ka atọ gị na-agbụ. You need the appeasement. You need the liberation n'ebe ezinụlọ gị nọ. Then you need the liberation of the mind. Ka e wee tọpụ na-agbụ tọọ na-agbụ igbu oru nke ime mmụọ na oru nke akọ na uche. Ọ bụrụ na ị na-anya na-afụta onwe gị n'ụdị ọnọdụ dị etu a na you need the help. Ọtụtụ mgbe ihe need the spiritual help. After spiritual help ihe need the mental help. You need the ka mentor gị. You need the counseling. Ka e wee nwee ike liberate gị n'ụdị echiche ị na-eche ka i wee nwee ike nwee the right vision. All that right vision ị nwere right mindset ga-propel gị isi na point A to point B. Ọ bụrụ adị agbatị ya n'ọsọ ọ bụrụ na ị solve those spiritual problem put them to rest. Also ya bụrụgo n'ije na America, also ya bụrụ n'ije Canada,
those negativity will still follow you there and still go there with you and fuck things up for you. Any will process. Obono ichore enyemaka ka eduzie ya odo gbasiele gi both spiritually and reshape your mindset. Imano onye choba enye chat na WhatsApp. My WhatsApp number remains 0805-7837-672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na odi ihe siri m ike ke Chineke na-apụghị isi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya ya gazie. May the blessings of Chukwu keeping me be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie. God the honor.